dịka nkwupụta nke ya bụ nnukwute nzukọ otu United Nations enwere n'oge mbụ gbadoro okwu na ikike dịrị mmadụ si wee na-akọwa ọ bụ oke na ọ dịrị onye na otu dịgasị iche iche ichekwebe ikike dịrị mmadụ n'oge ọbụla n'agbanyeghị agbụrụ ekpemekpe ma ọkwa ọnọdụ ọbụla onye ahụ nọ n'ime ya. Ọ bụ n'ihi nke a bụ nnọọ ihe mere ndị otu a ji nnọọ wee na-ekwupụta na ha na-apụta ihe n'oge dịka oge a ichekwebe ikike dịrị ndị mmadụ ọkasị ndị a na-agbapụgasị ọsọ ize ndụ n'ebe dịgasị iche iche bụ ndị nke ha kwupụtara na nyocha na-egosi na a na-adị emetọba ike dịrị ha n'ihi nsogbu dị iche iche. Ọ bụkwazi nke a mere ya bụ otu United Nations ji nnọọ wee na-esite na ụlọ ọrụ onye isi ha na-ahụ maka ike dịrị mmadụ wee na-akọwapụta njikere ha dị nnọọ ịkpọtụrụ ndị na otu dị iche iche ga-abanyere ha aja n'ukwu maka ịbagide n'ọkpụrụkpụ ọrụ a nke gbadoro okwu kpọmkwem na ichekwebe ndị a dị iche iche na-agbapụ ọsọ ize ndụ ọkasị ndị nọ n'ọnọdụ mere m ebere. Ya na ndị nta akụkọ na-akpa nkata na Abuja gbasara ọganihu ya bụ arụmarụ n'oge gara aga ka onye nnọchite ikike ndị mmadụ na mpaghara West Africa Robert Kochani siri na arụmarụ ahụ nọ na nkeji nke atọ ya ebe Nigeria so n'obodo iteghete eji malite ya n'Afrịka. Ọ sịrị na ya na ndị otu ya bịara Nigeria ka ha na ndị ọnụ na-eru n'okwu otumadụ ndị nta akụkọ gbaa izu chọpụta ụzọ nrụkọ ọrụ ọnụ ịhụ na egbochiri mkpesa ihe gbasara ikike ndị hapụrụ obodo ha gaa mba ọzọ. Maazị Kochani kwuru na ihe butere ya bụ ọgbakọ bụ na ndị nta akụkọ bụ nnọọ ndị dị oke mkpa a chọrọ nke ọma na njem nkụzi n'ihe gbasara ndị hapụrụ obodo ha jee mba ọzọ, na mkpa ọ dị ka ha kọọ akụkọ site na amamihe tọrọ atọ. Onye ọrụ ikike ndị mmadụ sitekwara n'ụlọ ọrụ UN na West Africa Urike Kabila Mbuto kọrọ akụkọ ọganihu ya bụ arụmarụ. O kwuru na ha emego ọtụtụ ihe iji kwado ndị na-arụ ọrụ n'ebe ibuli ikike ndị mmadụ nọ, nke gụnyere nkụzi ndị ọrụ ka ha mụta etu esi emeso ndị mbịambịa na-akpaghị oke ma ọ bụ ibute ihere. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.